ndị ikwu, ndị ibe, ndị enyi nakwa ụmụnna, unu anọdịla? Ama m na ahụ siri anyị niile n'ike n'otu n'otu. Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ na ọjịja mmadụ siara Chineke anyị bụ onye bi n'igwe, n'aha Jizọs bụ onye nwanyị. Amen. Ọ bụ mbụ Maazị Ustadimma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo ka nna ya nọ n'uhuruchi a. Ihe anyị ga-ekwu maka ya n'uhuruchi a bụ ihe a na-akpọ ịgba ndụ. Ịgba ndụ. Kedu ihe bụ ịgba ndụ? Ịgba ndụ, ihe ọ pụtara bụ ezinụlọ dị otu a maọbụ ezinụlọ ọzọ na-enwe nghọtahie ma ọ na-enwe esemokwu. Ezinụlọ nke a na-atụ anya na ezinụlọ nke a nwere ike imeghe ihe ọjọọ, ihe dịka itinyere ha nsị maọbụ igbu ha. Ezinụlọ nke ọzọkwa na-echekwa otu ihe ahụ. Mgbe ihe ndị a na-aga, iji wee mee ka obi onye ọbụla zuo ike, ha nwere ike ikpebi kpọọ gaa n'obodo kwuo okwu sị na ha chọrọ ka a bịa mere ihe a na-akpọ orikọ, nke bụ ịgba ndụ. Abịa mee gụọ nsị orikọ ahụ, ndị ezinụlọ a na ndị ezinụlọ nke a ga-apụta mee gịnị? Rie ya. Erie ya dịka nri maọbụ su ya dịka ihe a na-etinye n'ọnụ maọbụ ihe a na-aṅụ aṅụ. Emechaa ya na omenala ndị ọzọ dị iche iche so ya nọ. Agba na nsị orikọ ahụ maọbụ na enweghị na agba na ndụ ahụ. O nweghị onye si n'ezinụlọ nke a ga-eme onye si n'ezinụlọ nke ihe ọjọọ. Onye si n'ezinụlọ nke a kwa na agaghị eme onye si n'ezinụlọ nke ihe ọjọọ, n'ihi gịnị? Agba na ha ndụ. Ndụ a bụ ihe ụmụ ha ga-amụta, ga-elekwasị anya na ya, maka na ndụ ahụ ndị nke mbụ ahụ gbara, ndị nke na-abịa ha n'azụ, ndụ ahụ sokwa n'ime ndụ ha, sokwa na-edu ha. Ihe ọbụla ha na-eme, ha na-agbasoro ndụ ahụ ezinụlọ ha na ezinụlọ nke ọzọ gbara na-eme ihe ahụ, maka na ha sighee ụzọ maọbụ gaghị ụzọ. Ihe e kwuru mgbe a gbara ndụ ahụ ga-eme gịnị? Ga-ezute ha. Ya mere ịgba ndụ ji bụrụ ihe ọ bụ ihe siri ike. A naghị anọkọta ma unu akwadebeghị, mmadụ na-abụ na-eso okwu akwadebeghị ịgba ndụ ha pụtasị ka ha gbaa ndụ. Ichere nwanne gị echiche ihe ọjọọ maọbụ otu isi egbu ya maọbụ otu ihe ga-esi mee ya, ya pụtara na gịnị? Na ọgbụgba ndụ ahụ na gbara, ị na-akwa agbaso ụkpụrụ ya, nke pụtara na ihe ahụ ị na-eche bụ ihe ọjọọ na-abụghị ihe ọma n'elu isi nwanne gị si na ezinụlọ nke a. Ihe dị otu ahụ, onwe ihe e kwuru mgbe ahụ, enwere ike ịsị na onye chere nwanne ya ihe ọjọọ, ihe dị otu a mere onye ahụ. Ọ bụ ihe dị otu ahụ e kwuru maọbụ ihe ekwenye n'oge ahụ, ihe ga-eme onye nke ọzọ chere nwanne ya ihe ọjọọ. Onye mere nwanne ya nsị maọbụ gịnị, ihe dị otu a mee ya, ọ bụ ihe ahụ dịka ha si kwenye. Ezinụlọ abụọ ahụ maọbụ mmadụ na-abụọ ahụ pụtara wee rie nsị orikọ ahụ maọbụ gbaa ndụ ahụ, ọ bụ ihe dị otu a bụ ihe ga-adakwasị. Ịgba ndụ abụghị ihe a na-ekwu n'ọnụ ekwe ngwa. O nwere ihe na-eso ya, ọtụtụ ihe na-eso ya. Ụbọchị a na-agba ndụ, ezinụlọ nke a na ezinụlọ nke ọzọ, a na-esi nri, kpọọ ndị mmadụ, ndị obodo na-abịa bịa were anya ha wee hụrụ ọgbụgba ndụ ahụ. Ọ bụkwa ndị obodo a ga-agba akaebe ma ọ bụrụ na ihe mee echi, asị kedu ndị ma mgbe a gbara ndụ ha, kedu ndị nọ ya. Ọ bụ ha ga-apụta ka ha rabụ ndị bịara ọgbụgba ndụ ahụ, ọ ndị bịara ịhụ ọgbụgba ndụ ahụ. Ọ bụ ndị a ga-apụtasị ihe dị otu a mere ụbọchị dị otu a. Mmadụ ezinụlọ abụọ a gbara ndụ maọbụ mmadụ abụọ a gbara ndụ, na onwe onye ga-eme nwanne ya ihe ọjọọ maọbụ onye ga-eme nwanna ya ihe ọjọọ. Asị ọ bụ eziokwu, otu a ka ọ dị. Ya pụtara ihe ọjọọ na-eme, asị akwa mmadụ na-abụọ ha gbara ndụ. Iji wee maa atụ, otu a nọ ebe a, o nwere ike n'ime ezinụlọ anyị, o nwere ezinụlọ ọzọ nke na-afụrụ anyị anya ụfụ, nwere ezinụlọ ọzọ nke na-anaghị eji anya ahụ anyị, maọbụ nke anyị na-afụrụ anya ụfụ anyị na-anaghị eji anya ahụ. N'ihi nke a, ụjọ nwere ike ijide ezinụlọ ahụ, sị ihe nwere ike ime ha, maọbụ nwa ha, maọbụ nwunye ha, maọbụ onye nna nwe ụlọ, maọbụ onye ọzọ nọ n'ime ezinụlọ a site n'ezinụlọ nke a. N'ihi achọghị ịga chọwa ya ihe nọ n'okpuru ụlọ, aga chọwa ya n'ebe dị anya, agba ndụ ahụ. Agbacha ndụ ahụ, ihe ọbụla merenụ
ndị dị otu a. Ọ bụ ndị dị otu a ka a ga-ajụ maka ya. Ịgba ndụ ahụ bụ ihe a kwesịrị ịkpachapụ anya tupu agbawa ya, ka ọ ghara ịbụ na onye ọzọ gbuo asị na ọ bụ onye ọzọ gburu. Maka ụfọdụ nwere ike iji kpọkwasị ụkwụ n'elu ndụ ahụ agbara maọbụ nsị orikọ ahụ erikọrọ mmadụ na-abụ maọbụ ezinụlọ abụọ ahụ rikọrọ, wee mee ihe otu ndị ọzọ ihe ọjọọ. Maka eme ha ihe ọjọọ asị na ọ bụ ndị dị otu a mere ya. Ya mere o ji wee dị mkpa ka ndị ga-abịa ihe ahụ eleghị anya ha ga-esokwa. Ọ bụrụ na onye ọbụla gị na ya na-enwe nsogbu maọbụ nghọtahie nke na-abụghị obere nghọtahie, ọ na-adị mma ịgba ndụ. Agba ndụ nke a pụtara gịnị? Emeela nkwenye na onwe onye ga-eme nwanne ya ihe ọjọọ. N'ụdị ọzọkwa, ịgba ndụ dịkwa n'etiti nwoke na nwaanyị. Ị ga-ahụ ọtụtụ ụmụ ntorobịa, ha nwere ike onye nwaanyị dị otu a nwere ike ọ sị na ya hụrụ nwoke dị otu a n'anya, nwoke dị otu a sị na ya hụrụ nwaanyị dị otu a n'anya. Ha enwe nkwekọrịta na ha ga-alụ, onwe ihe ga-ekewa ha. Ha nwere nkwekọrịta ahụ, ha na-abụ nkwekọrịta ahụ ekwere agaghị ezuru ha. Ha ga-achọkwa ime ihe ọzọ dịka ire ọbara. Ire ọbara ahụ bụkwa ya bụ o sokwa na ịgba ndụ. Agba ndụ ahụ racha ọbara, nke ha ekwuo ihe a ga-ekwu mee dịka ndị na-eme ya si eme, emechaa ya ha eme gịnị? Ha racha ọbara. Ha rachara ọbara, ihe ahụ ha gbakwasịrị ụkwụ wee raa ọbara ahụ maọbụ gbaa ndụ ahụ ka ha ga-agbasoro. Onwe onye ga-alụ nwaanyị ya nke nwoke, ọ gaghị alụ nwaanyị hapụ nwaanyị nke ọzọ ahụ. Nke nwaanyị agakwa na-enwe ihe ga-emekata ọ ga-alụọ di hapụ nwoke nke ọzọ ahụ. Sọsọ ha nwere ike ikewa ha abụọ abụrụ ọnwụ. Onwekwara onye n'ime ha, mmadụ abụọ nwoke na nwaanyị aga mee ka onye nke ọzọ nwụọ, ka o nwee ike ga-alụrụ onye bụ obi ya. Eleghị anya ihe onye nke ọzọ amasịghịkwa ya, ma ọ na o ji ihe o ji n'aka o ji wee kwenye ka ha raa ọbara bụ ịgba ndụ ahụ. Onwe onye n'ime ha ga-eme nwanne ya ihe ọjọọ. Otu a ka ha ga na-aga n'ịhụnanya. Ọbụna asịkwarị na o nwere onye n'ime ha ga-anwụ nke na-abụ nwanne ya kpatara, o nwekwara ihe ọzọ na-eso ya ga-eme wee mee gịnị? Gbupie ọgbụgba ndụ ahụ mmadụ abụọ ahụ nwere. Ọ bụ eziokwu na ha agakwaghị alụ ọzọ n'ihi ọnwụ ekewala ha, mana a ka ga-emekwa omenala dịgasị aṅaa iji wee gbupie ọgbụgba ndụ ahụ maọbụ ire ọbara ahụ, nke ga-eme a ga-akpọta oke dibịa maara anya ya, ọ ya ga-abịa mere ha dịka ha si kwenye. Maka na asị ihe onye ma bụ ya mara ya. Ihe m na-amaghị agaghị ama m. Ọ bụ otu ya bụ ịgba ndụ si dị. Ịgba ndụ nwoke na nwaanyị na-agba ya, mana tupu gị na nwoke ọbụla agbawa ndụ, ị ga-eke nkwụcha, ị ga-akpachapụ anya ka ọ ghara iwe echi ndị ukwu na-eme berebere ahapụ ha nwaanyị ha si na ọ bụ ya bụ ọkacha mma, na onwe ihe ga-eme ka ha gọnarị, onwe ihe ga-eme ka hapụ ya gakwa onye ọzọ. Ha agaghị ama mgbe ha ga-apụ gaa mee gịnị? Mee ihe ha na-ekwesịghị ime. Ma ọ bụ nke nwaanyị ukwu na-eme maka ukwu nnu bekee, ọ hapụ nwoke ya na ya na-abụ kwekọrịtara si na onwe onye ga-eme ibe ihe dị aṅaa, ihe ọjọọ. Ama m na aghọta ihe m na-ekwu. O je gakwuru nwoke ọzọ ya na-agba agbari egwu. Ha gbachaa egwu, ochiatakwa na-agwakwa onye nke nwoke asị ya na ahụrụ gị n'anya, dịka nke nwoke nwekwara ike ime. Ọ ga meghericha n'ebe nwaanyị ọzọ nọ, ya na nwaanyị ọzọ meghericha, ọ bịakwutekwa nwaanyị ahụ na-asị nke ya na ya gbara ndụ sị ya na ahụrụ gị n'anya, onwe onye ga-anọ n'etiti mụ na gị na-abụ. Ya mere tupu mmadụ abụọ nwoke na nwaanyị ekweta si na ha na-arụ ọbara, ha ga-akpachapụ anya mara na egwu ahụ abụghị egwu nwatakịrị na-agba, mara na isi na-egbu ogidi na-aka aka. Mana isi na-akaghị aka bụrụ ogidi anyekwa n'ihe olu. Na ọ ya bụ ya mere mmadụ na-ekwu okwu ka ọ kpachapụ anya. Ọ bụghị ihe ekwucha n'ọnụ bụ ihe ka a na-agbaso. Maka na mgbe ụfọ ka aka ilu si ada n'ọnụ, ka o si ada na ntị abụ ka o si atọ n'ọnụ. Ya mere onye ọbụla na-ara ọbara, nwoke na nwaanyị, keka nke nwoke na nwaanyị si ka ha racha ọbara, ha ga-atụlecha ihe nwere ike ịdapụta. Ha ga-atụlecha ya tupu ha racha ọbara. Mana uche nke m, aga m asị na ka a ghara inwe ihe dịka nwoke na nwaanyị ere ọbara, ka ọ ga-abụ na onwe ka o si mee ihe nwoke nke atụrụ anya n'ebe nwaanyị nọ, ma o nwezughị ka ọ gawara onwe ya. Nke pụtara na nwoke na nwaanyị na-eme ihe, nwoke agwakwara nwaanyị na ya ga-alụ ya, ma o jibeghị ego ọ ga-eji wee lụọ ya, ma o nwebeghị ihe gosi na ọ dị njikere ịlụ ya, ya agwakwara ya, ekwekwara ya nkwa ọlụlụ, ka ọ bụrụ oyi nwoke na nwaanyị ka ha na-eme. Ọ dịkwazie na ọ pụtara n'ọdịnihu na ha abụọ ga-alụ onwe ha.
ha nwere ike ịlụ onwe ha. Maka na nkwa okwu ọ na-ekwupụrụ ekwupụ ikwugharị ya n'ara ahụ, o nwere ọtụtụ ihe nwere ike ịpụta site n'okwu ọ na-ekwuru. Asịkwazi anyị ngwa akwa ikwuru ihe dị ụta ngwa ma enye enu. Ya bụrụ na ọ bụ onye obi ọjọọ ka anyị mekwutere, onye ahụ nwere ike, anyị nwere ike iche na ọ bụ ihe na-esighị ike. Onye ahụ imejọrọ nwere ike ga-eme ihe ọjọọ siri ike n'elu isi gị. O mee ya mgbe ahụ, kere onye ị ga-ata ụta, ọ bụ ekwensu ka ọ bụghị onwe gị kwenyere ka ị gaa mee gịnị, ka ị gara ọbara n'ihi ihe nke a maọbụ ihe nke ọzọ. Ya ka o ji dị mkpa tupu nwoke achọghị ịra ọbara, ya kpachapụ anya. Tupu nwaanyị achọghị ịra ọbara, ya kpachapụ anya. Ihe ntigharị anya bara ụba, ihe ntigharị anya juru ebe niile. O nwere ike ime gị ihe i kwenyere na ị gakwaghị agbaso ya. Mgbe ahụzi o nwere ihe e kwuru ga-eme gị, o mebe gị, mata akwụwazie mma kwara. N'ihi ya, aga m asị n'uche nke m, onwe ihe dị ka ịra ọbara, onye arakwala ọbara. Onye ọbụla gbasoro ihe o kwesịrị ime dị mma mee ya. Ikwe nkwa mezuo nkwa gị, mana ya bụ iruo n'ịkpọ ịra ọbara, wepụ aka gị na ya, ọ na ọ ga-ekwe gị mee. Onye ị na-agwa na ị ga-emeghe dị ụta na ị ga-emeghe dị ụta, ma o kwenye gị mma, ma o kwenye gị, onye ọbụla ga-arụ onwe ya. Maka na nne m sị na ihere maọbụ oke ihere ga-eme onye ahụ bụ nwoke ga-eji maka nwaanyị jeghe ụzọ. Ọ kara gị mma na ị mere gịnị, gbasoro ụkpụrụ esi eme ihe. Ekwene nwaanyị nkwa ọlụlụ ma ịdịbeghị njikere. Ejikwana maka ka ị wee nweta ya ka gị na-eme nke a maọbụ nke ọzọ, ịgwa ya na ị ga-alụ ya, o rukwezie n'ikpeazụ ị gharịpụ ya. Maka na ụfọdụ ndị ị ga-agharịpụ abụghị ndị ga-eji ya gawara onwe ha. Ha ga-agaga mekwa ihe ọzọ dị iche iche. Maka ka o doo anyị anya na nwaanyị, iwe nwaanyị na-ere jajajajaja karịa ọkụ mmụọ. Ọkụ si n'iwe nwaanyị siri ike karịa ọkụ mmụọ. Ka ama m na ọtụtụ n'ime anyị ghọtara ya kwuru. Otu a ka ọ ha m n'ọnụ n'ụbọchị a. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ. Nke ka nke ebe nwoke ọbịa na nwa agbọghọbịa agbaghị mbụ site n'ịracha ọbara. Onye ihe ọma mere ya ekele Chineke n'elu isi ya. Onye o mere nwanne ya ekelekwa Chineke n'elu isi nwanne ya. Onye mekwene nwanne ya anya ụfụ. Ihe ọ bụla ị na-achọ dị mma, Chineke ga-enye gị ya. Ihe ọma ọ bụla ị na-emechisie ya ike, gawa n'ihu. Maka na onye asị jide nke o ji, ya pụtara nke ahụ ọ na-eme maọbụ nke o ji dị mma. Ọ bụ ka ọ ha m n'ọnụ. Ụbọchị nta ka a chọọ na Owere nchi ka ọhịa dịwa ka enwe amara. O nwere ebe m ga-ebegide akwa enyi m nwaanyị, asịkwazie na ọmụ gburu ya. Nke a nke bụ eziokwu. O nwere ebe nwoke ga-ebegide akwa enyi ya nwaanyị nwụrụ anwụ, karịzie ndị ezinụlọ enyi ya nwaanyị ahụ. Ha atụgharịa sị, nwoke m ọ bụ di anyị, ị na-agwa anyị na ịma ihe gbasara ọnwụ nwanne anyị nwaanyị ya? E wee bụrụ ilu, wee bụrụ gịnị, ụka. Ngwanụ ka emesịa ka ọ dị na mgbe ọzọ. Daalụ.